trouble for Arusi Ego. Okwo na abamba. It's time for him to go home now. You want to go? Owewulu na ife ahụ a na-eme na Anambra State. Na ndị Asaba sele na ha ya ekwe ka be ha wuru ebe a ya esi wee na conspire wee na-emegide their neighboring town wa Anambra State. Ha wee kpaa nkata wee kwuo enough is enough. Ngage ntị. Ṅaa ntị n'ọkwa dị oke mkpa. Ịghọtago? Ṅaa ntị n'ọkwa bụ oke mkpa. After meeting Anya, Kanya Bango, ụfọdụ ndị ya na-abụ ndị eze nwanyị ndị na-abụ ndị Asaba n'imewe anyị asịgo anyị amafụziwa na Asaba from yesterday gaba n'ihu ebe ọ bụla wasi bịa wa na-achị ụgwọ ekwukwe na ndị dibịa niile nọ na ha na nwa ga-erejista nweta laịsensị anyị ga-ama ka ọ si ọpụreti maka ife anyị gụta n'ebe dị afọ aha na-eshikezi aka ga-esi ụlọ mmadụ na Anambra gbuo ya na Anambra. And if I got this people now, onye nyere aka clear 100 billion loss bi na Asaba. Dibia bi na Asaba. Ife niile bụ na Asaba. Ọkụ ya Asaba nchechi ka na Asaba ma nche bịa abawo. Ọkwa nụrụ ya na ndị dibia na ndị eze nwaanyị niile abụrụ ndị Asaba na ha esi Asaba wee na-alụfa na-ebuje mmadụ na Anambra steeti napụ mmadụ 100 billion na Anambra steeti gbuo onye ahụ mana onye nyere ha aka clear 100 million bi na Asaba na dibia gwọrọ ọgwụ bi na Asaba na ife niile ewu na Asaba ka emerie. So onye nke na Asaba were agba mba were ama n'elu ịghọtago ugo ebere na mgbawu. I want to see how you are going to handle it because ị na-atụ ikelu ndị Anambra steeti ọnụ as if na asịrị na ọwụrụ mmụ ọwụrụ mmụ ewesi ọwụrụ ogunu ka ihe eme ọtụrụ kpọkpọ ose na ụbọchị ahịa akwa nne na ọ ya eji ọnụ wee tụjisi ukwu isi niile o wee ruo ụbọchị ahịa ahịa akwa nne otuto wee tuwe n'ọnụ. ịghọtago? So share this video. There ikuku na-eku. The God of justice is at work. ịghọtago? God is helping Matthias na ndị otu to do justice to the real place they need the attention for that justice. Abụrụ mkpọtụ fa na-enye ha just na-enyegharị mkpọtụ. ịghọtago? This is where the real attention is needed. ịghọtago? And God is helping them to take care of all the ajọ anụ niile enwere n'ogbe. ịghọtago? We don't even need to be talking much because God is already doing the job by himself. Obinigo n'iwe. And just like etu Matthias is saying that man is God to man, God is now using men. You want to go? Eh? God is now using men to do the work. Share this video. Kedu show na Arusi Ego without this video. You got to go. Aka buko nwanne unu nwoke Ezugo. Update. Dalon. Thank you guys for watching this video. Please subscribe on this channel and stay connected on this channel and like this video. Thank you for watching.